ndị Catholic Women Organization CWO Nimo Deanary achịkọbago ọgbakọ convention ha na-adebe enwe kwa afọ atọ ọbụla wee guzobe onye ọ chọpụtara All for Women Initiative Nigeria AWIN bụ Comr steli Igboka dịka Ugochinyelu nke ya bụ Deanary. Ya bụ mmemme bụ nke emere na Nimo na kansụl nchịkọ ka na Anambra steeti Nigeria. Ọ dọtara ndị si na ya bụ otu CWO si na steeti ya nakwazi ebe ndị ọzọ na Deanary dị iche iche. Chibuzobidike gara ya bụ mmemme. Na nguzobe eguzobere Comrade Igboka nakwazi ndị ọzọ natara onyinye nzere nkwanye ugwu na mmemme ahụ bụ otu ụzọ otu ahụ si enwe mkparịta ụka nyegara n'ihe na-eme n'ime ụlọ ụka ya nakwazi na mpụta ya. Onye Director CWO nke Diocese Ọka bụ Lady Sabina Ndị Igwe n'okwu mmepe ya na ọgbakọ ụmụnwaanyị ahụ chetere ụmụnwaanyị na onye ọbụla bụ onye nne bụ onye akpọrọ oku dịka onye otu nke Kraịst ma bụkwazarụ onye ga na-eji ezigbo agwa nakwazi ndụ Chineke were na-ebi ndụ ya ma gwakwazie ha ka ha gbaa mbọ na-etinye ntụnye nke ya n'iwulite ọnọdụ gburugburu ha.